Ndewo nwoke nyoma na-ege ntị ma na-ekiri ekiri ebe ị nọ ugbu a bụ na sim.si ha asịrị FM. Onye gị na ya nọkwa taa bụ 042 Solex, onye akụkọ ụwa. Ngwagere akụkọ nke anyị ji wee bịa taa. Nke a bụ maka ndị ori mmanụ. O doola ma ewu ma ọkụkọ anya na otu ihe na-ewu n'obodo Naijiria site n'ọtụtụ izu gara aga wee rute ugbu a bụ maka ndị ori na-ezu ori mmanụ agbidi nke obodo Naijiria site n'ụzọ dị iche iche. Nke a ka Maazị Peter Obi bụ onye na-azọ ọkwa ọchịchị onye isi ala Naijiria n'otu ndọrọndọrọ ọchịchị Labour Party gwara ọhaneze okwu hoo sị na ori mmanụ a na-ekwu okwu ya bụ nke larala akụnụba obodo Naijiria n'iyi, bụ nke nnukwu ya bụ nke a na-apụghị izu ma ọ bụghị ma aka ndị ọchịchị nọ na ya. Lere ebe ọ nọ kwuo ya bụ okwu. Well, the reason why we had a situation where you can't see or compare anywhere in the world where there's high oil prices and we have food deficit. It's very simple. We're the only OPEC country without the only OPEC country, apart from Venezuela, the sanction that is not meeting up on oil quota. The reason is because of oil tax. And I've said it everywhere. Oil in Nigeria is being stolen by people in government. Nobody can steal oil. It's not a sweet. You can't go into Brussels. You can go into Brussels shop and steal something and put it in your pocket and go away on your back. You can't steal oil like that. For you to steal oil, a ship has to come into your territorial waters, load the oil. And no ship can go into a nation's territorial waters without the approval of its navy. And you load it. For you to leave, you have to have approval. And everybody knows where every ship is on the surface of the earth. It's something that's recorded. So, if somebody is able to take away oil, there's a high level connivance between external and internal people who have organized for the oil to leave. And you can even trace the oil to where it is offloaded. So it's not something, it's not an easy thing to steal. It can only be done officially. Ihụla ebe o kwuru ya bụ okwu a butere ọtụtụ nsogbu ya na ọtụtụ ọgbaghara n'etiti ndị na-achị achị, bụ nke mere ha niile ji achọ ụzọ ọbụla nke a ga-eji akwatu ya bụ nwoke n'ihi na ha si na o kwuru arụ. Nke na-eme ugbu a bụ na otu nwa amadi nwa Naijiria bụ onye na-arụ ọrụ na ụgbọ mmiri nke eji ebu ngwaahịa ewepụtala ihe onyonyo bụ nke o ji kwado ihe niile nke Maazị Peter Obi kwuru wee sị na ọ bụ eziokwu. Ọ gara n'iru na ya bụ ihe onyonyo wee gosi ọtụtụ ihe dị iche iche nke eji amara mgbe ụgbọ mmiri ọbụla bara obodo ọbụla, ya na mgbe ya bụ ụgbọ mmiri si na ya bụ obodo wee pụọ, wee gaa n'iru kwuo na onweghị ihe dị ka na ụgbọ mmiri ga-esi mba ofesi wee bịa mba Naijiria bụrụ mmanụ agbidi na-enweghị onye hụrụ ya. Asịla na Solex si, kama lere onyonyo ya. So, Baba, you hear of Peter Obi interview yesterday now, when he say government they plan to arrest him because he say na government they steal oil for Nigeria. Baba, the man dey right. I'll show you some things now. I dey on board a unanimous vessel. I no go like to mention name. This ship wey dey see so na VLCC. As you can see, I'm a very large cargo carrier. Look am. You see the size of the ship. You dey see the size. This ship wey dey see dey fit carry 1 million barrels minimum. At least give and take minimum 1 million barrels of crude oil. Now there is something called the AIS. We have all these things. Now they take track vessel. All these things. Every navy of every country in the world get these things. All these things. The moment a vessel enter your territorial water, this thing go see am. The moment any vessel, even from like 1,000 miles from your port,
they go don see am say they come. All these things they take and they track vessel. You see all those green things you see there. Now vessels them where they come the place where I did, then still they far, but this thing don't catch them. Say them they come. Now all these things now things where they track vessel. This particular one now, this one is called GPS, Global Positioning System. Then the other one I first show now. This one are the AIS, Automatic Identification System. Now there is, you see all these things, there is another one where they call Long Range Identification Tracker, LRIT. Now there is no how where ship of this magnitude, ship of this size, go enter Nigeria, load crude oil, sail out without being noticed. And they tell us that nobody know when they come, nobody know when they go. You understand me? Already the moment any ship just they approach your territorial water, the Navy from the control room go don see am. You understand? But to say Navy no know when ship come go, nobody know when ship come go, custom no know when ship come go. Abba. Make them tell those things to the dust now. How can you be talking to people as if say we be as if say we dey daft, as if say we be fool? So when Peter will be saying our government they steal oil, nobody. The man dey very right. So this small thing I just show you now. This thing I just show you. Look at the size of this ship. Look at the size of this ship. How can something like this enter our territorial water and no? Akwụghịla ya bụ ihe onyonyo. Ya mere nwanne m nwoke, nwanne m nwaanyị gị onye na-eso eburu anyị esonye asị nke daalụkwa. Jide ka iji onye ọma. Ekpere m bụ na Chineke nna ga na-agọzi gị ụbọchị niile nke ndụ gị. Ya taa bụkwa na mbụ ị na-ahụ ihe onyonyo anyị asị gị nnọọ. Onye gị na ya ka nọkwa bụ 042 Solex. Ya mere ọ bụrụ na ka m mere dị gị mma n'obi nwanne biko ọ bụ na Facebook ọ na Instagram ka ị na-ahụ ihe onyonyo biko pịara m follow. Ọ bụ na YouTube ka ị na-ekiri ya bụ ihe onyonyo biko pịara m subscribe ya na mgbịrịgba nọ ya n'akụkụ ka ị nwee ike na-enweta ihe onyonyo ndị ọzọ m ga na-ewetara gị n'ọdịnihu. Ọ bụ na Twitter ka ị na-ahụ ya bụ ihe onyonyo nwanne biko pịara m follow. Ọ bụ na TikTok nwanne tikiere m ya ma atọ ọkụma. Igbo ndị ọma njem ọnụ ekenekwa m unu. Wee na-asị na ọ ga na-adịrị unu niile mma ise. Ngwa na-atụsara m ihe onyonyo a. Tụsawara m ihe onyonyo a.